ifedia kwụgaji oyi ma nke matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na Wade wande munu na sola Baba na this one there's one for na network worldwide. I don't want for the man I'm buying. I can't do a fake woman. Let me go buy. What I want them. I am the bottom way a gunada can name. I am the bottom Kasimu, I can say Mawa. Kasimu wa mayo, Kasimu wa kansiema. Kasiema nwe, Kasiema, kanayo chini wama. Waya butu woyo bachi, ibo makaye na yo isamwe ogo. Kasimu wa ma, ndogodomu, egu na abia. Wabu chine menu, warozo chine maruwa. Wabu chine menu, makano warozo chine menu, wadema enugozi. Kasiama enuwe, kasiama akalamu. Abaro kana sale, ibe doku ya juzi oyo. Mange matakwa, onwere onye ga-ebu ụwa n'isi jena. Ezo ibe, kanse menu, kansi bụ ụwa mmanya, kanadi so na-eme uwe. Echi odi ime o, mekwọrọ nwa n'azụ. Ema na-echo di meo, wegwalu nwa n'azụ ọmụma agha. Kanse menu osugbodo, ugbode. Wayo bijan, nyebu okeye menu kodezi ya. Ndebodo mu na abem, abem no mbide nyoba chimiwoma. Lejenu eze mwofo, ebe no, kana ebe bele. Ice. Yani ndobodo muwo ebe no bogu na yo chimiwo maneno. Kasha yo chimiwo ma ibo maka na ebele. Ibo maka na yo chimu. Kobele nunu mu wanem. Omelu benade solen. Kobele nunu wanem manunu. Baye cheli makan. Benade sonne kanja kachiosa. Dudo nuwosa na egbu. Dutono sanu na-egbu ndobudo mwe ibe dokuna ajuyo manje matakwanu onwere onye ga-ebu ụwa n'isi nwena ndị obodo m ifedia kwụgaji oyi ma nke matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ifedia kwụgaji oyi mangi matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na awadanu Ice. Nani ndobodo muwe ambebule kunetiria. Kasi muwa mayo, udenji muwa jamuwa. Kasi ambao, udengudu wa mawa mu. Wogu nenya na muwe, wogu chino neteturu nuwa.
obu nenya na mụ obu chino na-ekekoronu ịma na ọkịka na-ese okwu onye gwelu ka ibi eja dị mma ọkịka na-ese okwu ndogoro mụ onye gwere onye gwelu ka ibi dị mma mana mpụta ụtụtụ nna anyị ochie kedu ole ibe nna anyị ochie mụ ka ndị na-etile egwu enwesi ibe ọma ibe ọma ga-abalị ụba ebe na dị sonde ka nje ire ọ bụ nye ka mụ ji bulokwu nye ka mụ ji bulokwu ka nsi emenu ibe ọma ka na-ayọ ndị obodo mụ ndị Igbo ebugo ibe ọma ya eme ndị obodo mụ na ibe ọma ya abịala egwu ka nje eme ndị obodo mụ anụ m na mmanwụ egwu ka nje eme ndị obodo mụ na anụ m na mmanwụ ayoko ayo baba m wee mgbirimgba egwu ambụla gede mawa na ama ogene ka anyị na-egbuwo ugbobo ka anyị na-egbu na ama akweke gesie ntị ụdị abụ ka eji emezu ụwa ọdịzie ugbobo ka anyị na-egbuzi na ama ugbomuwo ka anyị na-egbu na ama ụnụ obi ogwu a na-aka mmachu ugbomu n'obodo obodo n'ezie ebe anyị ege ntị nụ edibe na-egele ntị ọlịoka na-ana elele obodo bịabụ okwuwo omuduru bịabụ okwuwo ego abịago n'ụwa mụwo ka anyị tụkọ ezinigo oli abịago n'ụwa mụ ka anyị ka ezi nne okwu bịalị n'obodo ndị obodo mụ ka anyị tụkọ okwu mgbịrịgba ugbomo ka anyị na-egbu na ama ka mma chọbalị gba kolokolo mbụla ịgba ka obodo nna ya osi ibe dịokwu ya jụ oyi o nwere onye ga-ebu nwa n'isi na kasị ebe na ekpere ibe ọma ya emere obodo mee mana ndị sọnde enweli m ka nsi bi ụwa ahụ ọ bụ enweli m anamụo ka si bi ụwa anamụo ka si bịa mana ndị sọnde si na anamụ nwa bịa ọma bala ka si bịa n'ụwa m ayo ọ bụ Igbo ka si bịa ụwa m ayo Afrịka ka si bịa ụwa m ayo ọ bụ Chukwu onye na-eke ịmara nna m bụ anị nsọ ihe ọma na m bụ anị nsọ ayo ọgwụ elu mmiri anamụ onye bụ anị nsọ ayo welu miye anamụọ nyaba anị nsọ n'ezienu anamụ ụwa anị nsọ welu miye n'elu ụwa anamụ anị nsọ anamụ odowu ihe ọma na mụ anyị bụ anị nsọ anamụ n'uru ihe ọma na mụ anyị bụ anị nsọ welu miye n'ụlọ ihe ọma na mụ anyị bụ anị nsọ welu miye ihe ọma na mụ anyị bụ anị nsọ anị nsọ ndị obodo m ifedekwuba jụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ifedekwuba jụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na kokoko yaze bi n'elu egwu na-abịa abịa ube na-agba obodo m nwayọọ bija ka nweli nwayọọ n'ezie ọbelọlala ozu nna anyị nlachọbe ka nsegwuo ka nse mbe ụwa jadenụ ka nsegwuo mmiri mmalụ ga-asagbu garụ ọmụla mụ ya eto echi m
nwamụla m ya etote na-echi ụwa bụ eneta ya alị n'obibi nnukwu obodo m neta ya alị ya bibe na-agwa obodo m ka m na-agwa unu n'okwu ndị abụọ ka anyị agwazi unu okwu sesokwu ma dozie okwu sesokwu ya edozi n'ụlọ anamụnye bụ anyị nsọ anyị n'otu igozila gozi ibe na-egbuo anamabụgola anyị nsọ ọ bụ anyị na-eme onwe anyị ọrụ mmadụ na-egbuzi nwanne ya kedu na ibi na-egbulu nwanne gị ego oyibo ka anyị egbuzi n'onwe anyị ọ dịzi mma onye lelu n'ụwa sibe eligwe gị na nwanne gị lụkwa ọrụ biko kepasenteji gị n'ezie ya nwanne ego okenye te n'ụwa m onye lesi ibi elie ibe na-agwa obodo m ayo ndị obodo m yomana m abụgola anyị nsọ n'eze nọda na mụ nyabanye na m ụda mme anyị n'eze ka anyị bụ n'ime nyajikola anya ọnụ ọrụ na m mkpesa atọ n'ezie onye bụ na na-eme ifeọmanụ aka bụrụ ọtọ ka eji ebizi ụwa dịzie mma obodo m ka nsem elu ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa enugo ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa ka ọ dị ibe na-agwa obodo m ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa ụmụ ọba agwụ ba dị na anamụnụ eze na ụgwụ ụmụ ọba agwụ maka gịnị ka eji kpọwa ọba agwụ lelu ụmụ ọba agwụ maka gịnị ka eji kpọwa ọba agwụ anyị ndị obodo mụ ibe agwụ jemile n'ọdịa na mbọ enweta ego ka onye ya bụ ka onye abụrụ n'isi ya n'ezie na ugwu ụmụzi anamụ dị na anamụ ụmụ eze nke anamụ na eze na ọ dị n'ime anamụ obodo dike anamụ nwoke dị ya dị n'ụlọ aja ebe na ugwu miyata egburu ugwu anyị aka egburu ugwu anyị aka n'eze na anyị na-ekwu onwe anyị n'aka ụwa ọ bụ nke nwoke o ji bụziala n'ụlọ ọ bụ ugwu mịata obodo eze nke nwoke na-akpọzi ire ajebe n'ihe ụra na mụda mmehụ n'eze n'ihe ụra ọla mmehụ ayọbatukwunu n'eze na ọdịgo mma obodo m ayọbatukwu n'eze na ọdịgo mma obodo m awọdalụ anya bataziana m n'eze na-ekeleke n'ezie ayo ibitana m n'ọdịnala m ibitana m bụ ugwu mụ ọba agwụ ụmụegana m badị n'ibite ụmụaka badị n'ibitana m ihe ọrụ dịkwu n'ibitana m eziana m ka na-ejezi nụ ka njebe n'umigwu ọrụ aka dị n'ime ana m umigwu ọrụ aka n'ọdị na ana m ka njebe n'ugwu mụdọọla n'ezeba dị n'ime ana m bụ anyị nsọ nne m ana m nya bụ anyị nsọ ka m na-agwa obodo mee na-egwe ka m ji-agwa obodo m ọrụ metiti dị ya n'ezie ọrụ metiti ma na ọ dị ya n'ezie ọ bụrụ n'ụwa ọbụghụ ọrụ mmadụ kata ka na-akpọzi ya dakata nọ ebe agwọkwu na-enwuzi n'elu otinye ya dị kasị bụ ụwa ka mma ụwa ọdịzi anyaba nụ n'ime mma enweli m ọka si bịa igbo sababi n'ibebe n'eze na igbo sababi n'ibebe ọ bụ baba enwegolu ụmụ na mgbe enwegolu oke mee ayo nwatakịrị ka babụ n'ezie
ọ bụ babụ nwatakịrị n'ime na mụba kedu na ịba na-atụba enweli m keduzi okeke nna ka o ji kwuo n'okwu na-egoke m ka m ji n'aka nụ enwegolu m oke mụ ebe abụ ka si ebe ụwa ọdịzi ya mmiri megwu na-abịa na ndị Sunday njagwu arọ egwu na-abịa abịa ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ọ bụ n'ume nwere mụ ebe abụwo ka si dị ya abata n'ume nwere mụ ọnụ ndị isi ka anyị dị n'ezie ọja adị ebe abụọ ka si bịa ọja adị ebe abụọ ka si dị ụwa ọ dịzi ya anyị nwere isi akwụ n'ezie ịmana anyị nwere isi ahụ ụdị abụọ ka anyị ji enwe nwa mime anyị nwere ụmụ ọba ije n'ime mụ nwere mụ osimiri n'ezie anyị nwere ụmụ ọba ịmana anyị nwere iru ada n'ezie na anyị nwekwuru mmụọ mana obodo ndị agwarụ ịgba ọbala dị na-agwụrụ egwu ụdị agwụgo ka ọ ji adị ọja adụ ka si bie enu ịma n'ime mmụọ ọja adịghị n'ezie n'ụwa n'ọja adịgo ebe abụ ka esi bi enu abatanụ n'ime mmụọ ọja adịghị ọnwabije ka esi bịa n'ụlọ nwa bụ na ije njelu nwa bụ ọkwa nya bụ ije ebe abụọ ka esi bi ụwa abata n'ime mmụọ nwa bụ ije igwe mma ka esi bi ụwa ọ dịzi ya mmiri gbaka egwu na-abịa igwe mma ya adịghị ọ bụ igwe mma ya go anya mmụọ ụlọ dị na nwa m mmiri obodo m ka m si eme ụda afọ oge onye adịnụ olenu nya mụtara Sunday ya bụ onye nwere Sunday Sunday nya mụtara Ikechukwu penadi Sunday bụzi Ikechukwu onye nwe nugo n'aka m ji mụta n'ụwa agụza Chinemezenụ ọrụ Chinechugo n'aka m ji nwụzi Adamu wee gwọrọ ọgwa uche Olise Olisa jeme penadi Sunday ka mma ọnụ agbalụze karali ihe ọma na mụ anị nsọ lejenu Chinube jido nwa ọbalị na Mecca lejenu ili minista na Congo dịarụ nwanne m lejenu Chinube nwamụ ọbalị nwanna eke Chinube ọbalị ọgwọ nwanna Mecca lejenu Chinube nụ nwamụ ọbalị nwanna eke lejenu ili minista Congo dịarụ oko na lobi ọfụma machichuelu gotu enweli m nwoke si bịa ụwa anya tai enwegolu mgbe oke nwoke si bịa Chinube nwabalị nwanne ke onye minista na Congo dịarụ onye ọ ga-adịla mmanụ ọgwanya na sola nwayọ ije ụwa n'elu figo nwanne m ọ dịgo kosi adị mbụli gba ayo mama ogo egwu rali mbido egwu ka nsị aba yomo figo nwanne m agaghị ọfọ ya n'aka enwegoro m oke m ka o si ri ya
figo nọ nanu figo wachimele jọbụla zeo anyị okosiane ezi nwanne m emene na figa abịago m ihe ọmọbụla ji nwogosi na nọ ayi nwogosi na nọ nwogosi n'ọkwachi nwoba ibe nna gwezoghị m emene na figa abịago ozugbo ice lẹ́ni tó ní ọ̀fọ́ àwọn ọ̀rẹ́ àdìgún máa lẹ́ni tó ní ọ̀fọ́ àwọn ọ̀rẹ́ tó ní ọ̀fọ́ lẹ́ni tó ní ọ̀fọ́ àwọn ọ̀rẹ́ ọ̀wà tó ní ọ̀fọ́ tó ní ọ̀fọ́ wọn ọ̀rẹ́ náà lẹ́ni tó ní ọ̀fọ́ náà rẹ̀ náà ẹ̀mọ́gọ́lù mọ́kẹ́ mọ́ kò sí ibi àwa tó ní ọ̀fọ́ ọ̀wọ́ ẹ̀mọ́gọ́lù òkèèrè lẹ́ni tó ní ọ̀fọ́ wàá mú ọ̀nà tó ní ọ̀fọ́ àyè tó ní ọ̀fọ́ wàá ti tu ẹnugbòmù na Thailand egwu ndị Canada dánú obi ọrẹ ọdịgbo mma omi igwe eri lẹ́dánú obi ọrẹ nọ omi igwe eri egwu agwọkiri kpọ mụọ igbo benandị Sunday n'ezie na mma abịa n'ime gwọhụma mgbe gị obi igwe eri n'elu dánú obi ọrịa nwa mmụ obi ọrịa obi igwe eri ọrụ maka osi bịa ọrụ m etiti bụrụ Jakarta ọrụ ọma Jakarta nọ ebe mbụ kada na-esi bịa ọgwụgwọ osi bịa osi adị ka osi adị ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi onwere onye ga-ebu ụwa isi wee na lelu Chinedu jedu ọnwa bụ nwanne lelu Chinedu Chiedu nwa bụ nwanne lelu oyili minista Togo bịaruo mekenego ọ bụ nya ka anyị na-apịala egwu nke abụọ ka anyị na-apịala egwu ọgwụgwọ egwu anyị ji bịa egwu anyị ekene Chinedu lẹ́nu Chiedu bi Chiedu ọnwa bụ nwanne Chiedu bi Chiedu ọnwa bụ nwanne lẹ́nu igwe ndị Bosak n'eze meke na-egwu ngwu Chiplesi n'ime Bosak nọ Chinedu nwa bụ nwanne obi onye ọma ga-egwu nnọọ dịgo mma ga-egwu nwanne baba nụ eziokwu omekelego nweọma n'elu ga-egwu nwanne baba ji ebi ba ọyọma ji ebi ba ga-egwu nwanne baba ogogogo n'elu ga-egwu nwanne m eze mekelego gị nwanne baba ekelego gị ga-egwu nnọọ ji ebi akụzi ụmụnna ilo na-asụ nọ ya na lele nwanne azụ ka mmekene ego n'elu nwanne ọzọ pụrụ inye ego nwanne azụ ewu n'elu Denis amụ Michael Ofoloba n'elu Denis amụ Michael Ofoloba igwe Afrịka igwe stadiọm ekene gị bụ Chinabụ anya n'ezie gị bụ Chinabụ anya duplesi ka ọ na-alụlụ nwunye ndị ugwu ayo egwu mwe koko ogogo ayo mebule egwu nje ayo chi n'elu Denis
nwa Michael ụfọdụ ọba na South igwe South nọ tenisi omekenego ọfụma tenisi na-alụ ọnụ mekenego egwu na-abịa abịa n'elu tenisi m n'ọnụ igwe Afrịka n'omekenego nụ nwa Michael ụfọdụ ọba nụ onye titi olugbo na-etu ịma na ụlọ nọ na-agwụgwọ egwu moto nọ na-agwụ n'onye egwu osianiyo denisi nọ ekenego me igwe Afrịka na igwe steeti duplex ọrụ onye kena lụrụ onwe gị ọdụmọdụ ọkwa dị nwanne m benza kide ekele m ọdụmọdụ nwanne mmadụ nwanne m egwu ọnwa dọbazaiki n'enu ga-ebu dalụ egwu nọ mazụ ọbazaiki n'enu ga-ebu nọ igwe na nkola n'ọdịgbo mma n'enu ga-ebu nọ mazụ ọwa ọgwa nwanne eke ga-ebu nọ mazụ ọbazaiki ọnyọma n'ezenu ga-ebu n'ọnụ n'eze mekele egwu mmiri oho igwe na ngola niile ga-ebu nwa n'ọbazaiki enwere m ka isi bịanụ inwegolu n'oke gị n'ụnụ inwegolu oke gị ga-ebu nwa n'ọbazaiki ga-ebu maka n'ụmụ nwoke na-esi mọpụrụ ya na n'elu nwa obodo dị ụlọdo mekele ọhụma ọhụ egwu na-abịa abịa ịgba ọbala dị mmachọbara mba kolokolo emere m onwe m ewu kwụsị ya dị kasị m odogwu ka njem ya ayo wobuwo mekenego gị n'ezie na ikpe mara eziokwu n'ezie ka azụ mmanụ dị n'ime ya ụmụnọnwa na-esi nọ ojitasi eme ọgọ mmerema ka kenigwe biko ọkọngwọ n'eluigwe biko ọkọngwọ achịtụ elu ugbo tụrụ ugbo ebe na-agba anyanwụ igwebikenu na mmekenego gị n'eluigwe biko ọkọngwọ Thailand oki na-alụbili obi n'ime na-agba anyanwụ n'ezie mmekenego gị ọma gbachimeleze ọbụladem onye titi elu ugbo nyaa edulili ogo usinyedi nne m oke ozi adị iwerike ogo ịmanụ mgbe onwele mụ enwegolu m oke m ka isi nwe ebe ụwa ọfụma ha ogo galili ga nwanne m Samuel mọpụrụ ya na ediga Samuel mọpụrụ ya na nneta ka isi rie enu gị nneta obodo dị ka isi rie enu kaluba nwa ma mee ogo kasi bụ nwa mme ya Benediction na-ewu nwa mme ya tinye botechi nwa mụla abụghị ete o ijile ji ihe obodo ebo ije n'ụwa ma nọ na apịa obodo ndị obodo m ife dọkwụba jụ oyi ma nke matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ife dọkwụba jụ oyi ma nke matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na Fọm àwọn baálé nọ egwu rẹ̀ lẹ́nu fọm baálé intakolu fọmà intakolu ọ̀rọ̀ ọmọ kò sì bí òwe anya ọ bụ n'ọrụ ọmọ Jakarta
amamukoji wewe Omali naluwe papa mulu tinera wanwa Omali naluwe papa mulu tinera wanwa Biko kenoli akugi Joyo mekene gungu Ezi waya muo joino Pasiri Kusiniu Kasi muanjama wamu Lela wuma wambate Wuma libendi yamba Wuma wambate nunu Wambata wabidi Wuma no ekene gumi Wambata wabidi Wuma no ekene gumi Ebulu kosiade Kasimu wamawa ode Wuma no Umiata na mukosi miwe anya Obodeza Osiade egumo Ayo ndo bodo muwo abaro kara lo wamu Ayo koko abaro kara lo Nena bacha wanemu leze mekene goge Leze nuwo belwe abacha wanemu mekene gomi Neno machagonu Ibi aka nge na lubilobi Nni ataki zibia Omachako abacha wannem Lezenu wobelwe abacha wannem Egwe kanje menu Abacha ekene gumi Egwe kanje menu Ikune gi manone na mbumu Mugu noche gi Egwe naba abacha wannem Padanyana melugi bao Nambu yulu Nenu nande wanamu Nande wanamu Wanda Tony Mompro jana Nanda Tony Anthony o wanato Onande Tony Anthony o wanache Tony nando Egumekene Nama Nani sondi gada Sonde dazuno de goma Nani sondi gada Sonde dazuno de goma Angola wanam Ababo koda twakala kia Nani sondi gada Wana kana dazuno wanye Kosiade Egwa wakanje kenonye Basili Nani mwabatu doba Leze mbeke negoyo Nanu basili Basila batu doba Ochimili no Mwabatu no Namuno chimili meke negoyo Nanu obumili Wamwabatu meke negoyo Eman obumili lezeo Leze no negorolu Ay Basili no Legosi kida twakalaka Yegi mako ogwejo bonu Ogwejo bo wana meke Ogwejo bo wana meke Ochilozuwa Yegi mako ogwejo bonu Nezenu wana meke Ogwejo bo wana meke nu Ochilozuwa Ice Egunde kene woki mbeze mo projana Neno na woki enweli mu kosi nwe bi nwe anya ai enwe golu mo kemu aba wo kosi bi nwe anya nene woki omeze no woki tando kisi rowa India logu eba woki na lebi rowa ge Egunde kene sansin Tasino miro mo projana Onyom miro no Ugebende manu javuzo Obu ugebende manu javuzo Tasino miro mo projana Tasine wagugu ba miro no India kona lombi Ay Abalo karale Mana abalo karale Nenu na monde Weti go wuleze mo projana Weti go Ah
ai neli nna m ndị mmapụja na ha n'ezienu uwe tikogwu Afrika n'ugbo gị juru gbọmgbọm nụ Afrika n'ugbo nụ juru eju isaki na-eme n'ọmanị nna m ndị mmeke na-egwu gị ai lekenu ma na nna m adịgo nna m ndị mmeke na-ego gị Afrika ugo tuleku ugogo n'otulu gbọmgbọm ọmanị gị na-alụzi ebili ọgbanwoke na-achụ aka ala aka si eme ọmanị gị na-alụbizie ị na-emebi isa n'ọmanị mmegwu ka isi nwebe ụwa gị ọ dịgo mma ayo n'ezie n'ọgba nwati nwobe ena omele ka mmekenego nwamuti nwoba mekene omele ka mmeke nwati nwoba mekenego gị n'ezie n'ụpapa timbike mmadụ ka na-ayọ ọmalịka nke mụ ịbụ mmadụ ka na-aya ọrụ mmadụ n'ụwa ka na-aya ọmalịka mmekene nwati nwoba mekenego gị Benadi mụ na-agwụ egwu Benadi Sunday na-agwụ egwu n'ezie na omele ka mmekene ego nwati nwoba mmekene n'ụwa mụ Benadi ma m kwụsịalụ egwu Benadi Sunday mụ ya bụ ibebi owu ihe eme imele Benadi ka na ebe mụ ọ bụrụ bara ụgwa nye onye egwu maka na onye bụla egwu n'obugo ewetago enwegolu m oke m ebe nwoke isi bi ụwa gị nwati nwoba ndị obodo m ife dakwụba ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ife dakwụba ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na agboso mmekelego nwanyị agboso nwodogwo be ma n'obodogwo n'odogwo be feson onye dịga mmekelego gị oho imi ndụ na-eti a ebe nwoke na-achụ aka ala aka nwanyị agboso achịcha elugbo tulu gị anya ime n'onwe gị mbeleba onye dịka nwanyị agboso odogwo be mmekelego Benadi Sunday na-emezu onwe anya ọvụma ka nsi eme ụdị nji bụ nwa ma ụwa ijelọgwụ mmekenego igwe obodo ijelọgwụ mmekenego gị n'ezienụ uwe igwe obodo ogonụmịasa nne ya gị na-achụzi aka gị onye bụrụ ebu n'omugo nsi eme ntemgbo ka isi eme ụwa ọ dịzịa mma ụgwọ unu ube egwu na-abịa anyị na-eme unu n'eluigwe bikenu nwapapa lolo daalụ n'elu nwapapa lolo nwachitu elu ugbo tulu ugwele igwe bike nwapapa nọ igwebike nke mụ nwapapa nọ injinia ka ị na-abụrụ chi injinia ka ịbụ ụlọ onwe gị ụlọ gị na-alụlụ olisa ịma na onye kwute ego n'ụwa onye akpata ego ka ọ lụọ n'obi ya ịkpọzi igwebike nwapapa lụlọ lụọ n'obi gị igwebike na-alụ n'ọnụ aka lụlụ ụlọ chọzi anya mma igwebike na-alụ ụlọ aka lụlụ ụlọ chọzi anya mma nwapapa lụlụ umikwara aka ka isi nwee bịa n'okwute Steven eze dibịa nwanne m okwute eze dibịa ọdịgo mma enwegolu m oke mụ ebe ahụ osisi bịago ụwa gị n'ezie n'okwute Steven gbachite elu gotuzielu gị anya
akalusi abana no akalusi abana asuo ya nle omu dibia ko ka na-eme dibia ko na-eme loisa yele maka mpete no yomu ni mpete onyari enu nanu mpete nyabo nyamanu yomu onye dịka ọdịgo ma ngwe osiade ibada ko si bi nwe obodo mu mbelemba oho eze dibia no egwu m ice nenu tinedue kedu nwa na-ekwenu no nenu nyoma tinedu tiedu agwa nwa na-ekwe leze na liba gwagwu elibe ego nọ na-agwụrụ agwụ leze na liba gwagwu leze nọ na-emerụ ngwụcha ahụ ibe na-akọrọ n'ebe ọ na-adị amụ nọ n'ebe obodo m nwanne kwe nenelibe agwụ agwụ mmụọ dị ka isi bie enu gị enwebere nwoke nwoke isi bịa obodo m esi eme ka si mụ nwa mma ụwa n'eluigwe bikenu nwa bụ nwanne impọta na-alụ igwe bikenu nwa bụ nwanne impọta na-alụ igwe bike ọnụmeke na-enye dizani nwa bụ nwanne nwannu na igwe bikenu okere pọtọ nọ dizani ọnụmeke na-ego gị obodo m ayoko ụdị abụghị ọkanya ma ụwa egwu na-abịa anyị jee jeruweri abụne egwu ka ndị bi ya gbọbala na-egwa bụ oligbo jedu na-ejeri abụne mgbagolikosi bịanye onwe anya Bangladesh ka ọ na-alụje ebiri Bangladesh ka ọ na-alụje ebiri eri abụne nwa chikelugbo tụrụ anya nena mechi popu nọ onye bulebuo n'obugo popu nọ abịa n'uke na-azụ n'olisa papa chinemeze popu ịnụ eke na-eme egwu mụka njibi ya jekiroko mmanwụ proje n'ahụ nwude ekwe ndị emegwu na-anazi ana omi atakisi bie ndụ gị gidire tiroko mmanwụ proje na oho ka nsi eme ụwa ka mbụ legede ndị nilotu ayokoko egwu na-abịa ụdị abụọ ka ndị ekeme onye emasị ema nwanne m ema na-eje mmeke na ego gị dịka odi nwachimeleobụrụ ọchịtiolugbo tụrụ ugwu enye n'ogwu ogwu ka gị si bi elu ema na-eje mmeke na ego gị n'ime ogwu osinyade agụ ụmụ ka njidi ya na-adịsọ ndị ngwaboligbo m emere m ibe jọbụ ya jụrụ ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọbụ ya jụrụ ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọbụ ya jụrụ ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọbụ ya jụrụ ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọbụ ya jụrụ ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.